It's Abama on the beat. Irie
Haba!
ya bebe ndị mmadụ ekiri nwunye asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ enyere mmadụ isi okwu ya ejo pampas si na ọ jere ọgwụ asị na o gburu mmadụ ebe esori mmadụ abụghị ejidezi o kwuru ihe ego ya ọya ọgwụ asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ asịrị igburu mmadụ Igbo bàjẹ́ oyè jẹjẹ n'ẹgbẹ oníkọ wẹlẹbẹ àlọ nànàjẹ nànàjẹ bàjẹ́ ìlànà oyè lẹsí ọgá nàdúní owèrè oyè síbi sọ oyè màlá ẹgbẹ nàdúní síbi ìjẹwọ èkó tuntun èkó oyè lẹbẹ yẹ jì sí jẹ. Ego yiro si n'ọdún lọ́sọ, so yiro ya ti lè si ẹ̀. O si n'ọdún ọ̀gùn, àti na ìjẹ̀lúgbọ̀ ọ̀gùn. Èkó bẹ̀ ń dọ̀gùn, èkó bẹ̀ ń dọ̀gùn. Ha! Ọba! Ọ̀nà bẹ̀ tó lọ ní kò dùn lóru. Mana ayọ̀ ní ìpẹ̀lẹ̀ ẹ̀wẹ̀ tọ́lu. Ajíkẹ́lẹ́ ìgbà fún ọyọ ní ike. Ebùdó ìbùdó ṣe ọlọ́wọ́ kí bàtọ́ tẹ́. Mùtàlí ẹ̀ dẹ̀ sí fún ọ. Ade bana ada maduni oya siri bobo haba wai bobo ni bobo do ki te bobo awale bobo oya wala wale ada no jalu bobo oya wala ki ada no jalu bobo oya wala wako kini no jalu bobo oya wala no jalu bobo eso ya madi chiya madi na chiya Eke
asị na ijere gwa ọgwụ ego rịọ ọgwụ haba eze bụrụ ịba ka eke n'ọdọgwụ eze ndị ya chifu eze ndị ya gbasiri nwunye bụ uwe na-eji ike eri owu n'olu mgbasa na ndị ebudo ọdọgwụ gburi ya alụsi n'olu ọzọ ome mmadụ ọmụ olu mgbasa agba ibu onye ọgwụ o si mụ keneri ya lụọ ya ebe ọmụ masịrị ogonime obi dị ya gburi ya bụ ihe adịrị m oyi keri owu alụsi ego agba ijogbu ọgwụ ebe o si mụ keneri ya chief dọkịta edozi ọgbasiri onye bụ prezidenti jeneral oyi keri owu wefọs asosieshọn ye ị ga-adịrị m oge mmọnwụ ndị so n'igwe na-eche obiri ga-agwagowe eba oge na-eche bụ ji na-eda mmadụ eze ndị Igbo n'ọjọọ Lagos steeti niile agha ya onye sedi akwa isoro ọgwụ heba eke eze bụ ji n'obodo sara eke oze ọdụmọdụ ahụ na mkpagbubiye na Anambra chairman kwado ọgwụma oyi na gasị Anambra steeti onye ọbara ojure aganazo ndị ị ga-adị akpa ibu onye ọgwụ ebe owe ndị ọgwụ heba ikpe ya ikpe mmemme na-atụfu elu oji ala ti egbo ya eze duru gburugburu Anambra steeti n'ihe adịghị eze adịghị igwe ewu ikolobịa eba eba oze obi nna iwe eke ya eme onye chọrọ onwe gị ba iri ibe eke eme abụsịta mmadụ CEO Galaba Nigeria Limited Cosmetics Nigeria ebe odogwu na-atụ egwu ya agba ijelugbo ọgwụ agba ibu onye ọgwụ iwe eke eme onye mkpabụ onwe ya agba iso n'ọmaba eba oge na-eze bụ chief ebe eke Sakọtumba ji nke odogwu egwu ebelu oji na-esi agwụ ọ̀gàyà lọ́dọ̀dẹ̀ ló bẹ̀ yóò sí ilé tí ó kú oyè bò pàdé CEO Sakọtumba Nigeria Limited yẹn Mercedes ká yàgbé kí n gbà lóko olókùn tiẹ̀ ká àgbà ìjẹ̀lúkọ́ Sakọtumba olókùn ẹ̀bà ọ̀gá náà sẹ́kùtì wẹ́sẹ̀ kùtẹ́ ojijì wẹ́pẹ́
Agba ịkpatara ike. Heba. Kịba. Eke na-ese nwunye foto. Eke rịbati ebago. Eke akwụnye. Akwụnye eze dịbe ebinye. Ana dị mmiri n'ọbụ bịa. Oge m akwụnye. A na-ebu a na-ebu. Mawule ewuyo ya. Eke akwụnye. Agba iso ndị ọgwụ. Heba. Eke na-ese nwunye foto. Oge mma bịa. Ofu nwa tiri jele n'oge kraị. Ozo mmejọ dịdị. Ezo mi kọrọ ka dịba yiri mụ. Obodo n'oge bịa. Ozo obodo ikime. Agba iso ngwa ọgwụ. Agba ịkọ ọya ọgwụ. Heba. Ịba. Ebe ndị obodo n'oge n'oge. Chibu n'oge. Ozo ji ike eme. Ozo ji ike eme. Ozo dàbí ike. Akwụsị ọdọkọ m iwe ojide ebube. Esi nwanne m. Eze nkiri. Eze nkiri oyoyo. Agba ijelugbo ọgwụ. Agba ijelugbo ọgwụ. Ọdọ ụlọ mma n'Enugu fọ. Heba. Oge nwaji. Ebe oge na-eke. Onye mkpụrụ osi bịa iji. Onye ego na okpuru okpuru ibe yiri m. Onye mkpụrụ osi. Asọsọrọ isi ya ka eji mara odogwu. Onye ego merụ ụwa bịa. Onye mkpụrụ osi. Agba isogo odogwu. Asịsị ijelugbo ọgwụ. Ebe oge a na-eke. Agba ịkọ ọya ọgwụ. Heba. Eke na-eze nwuchi. Wee too obodo mmanwụ. Omego bịa. Omego wano family nkasi. Omego oil and gas. Nigeria limited value. Heba. Ozo omego oya family nkasi. Agba ijelugbo ọgwụ. Heba. Hello, Bunago. Hello, Bia. Buneburibe. Ediwe eme. Eduwa ino nije. Oke patike. Sino oye mwogu. Sino ogu mmadu. Aba. Eke eze mwati. Chifu mekuri fatiriki. Eke mama chifu. Mayo oye babo webuye. Mayo na babo webuye. Fedi International Service. Nigeria Limited. Total License Officer. Yẹ́tẹ̀ẹ́dì Mọ́lọ́dọ̀kú. Driving and forwarding Nẹ́jẹ̀tì kéèdì Mọ́lọ́dọ̀kú. Wẹ́gẹ́ bọ̀ òun náà gbogbo wà ní ilẹ̀. Mẹ́yọ̀ náà pàgbà. Oyè Zaki. Àgbà ìjẹ̀wọ̀ ọ̀gù. Àgbà ìjẹ̀wọ̀ ọ̀gù. Àti ní ìjẹ̀wọ̀ ọ̀gù. Alọ̀. Ẹ̀jẹ̀ ẹ̀dẹ́ mú wájú. Orí inú sùn máa dàgbà. Èjì tẹ́lẹ̀ lọ́yà wá. Oyè máa wúlò níbẹ̀. Adé jìdẹ̀rọ̀ ìjìdẹ̀ oyè máa wúlò. Oyè máa lọ dúró ẹsẹ̀ níbẹ̀. Ẹsẹ̀ níbẹ̀ máa wúlò. Ìjẹ̀lúwọ̀ oyè gbọ́dọ̀ máa wúlò. Àgbà ìjẹ̀lúwọ̀ àsìlẹ̀ ẹ̀kọ́ oyè wúlò. Ẹ̀jẹ̀ náà ṣe fún ti fún sẹ́. Mẹ́tù ṣe pé. Àgọ́ ẹgbẹ́ kù náà máa wúlò. Lẹ́yìn náà fẹ́ náà dúró. Oyè gbọ́dọ̀ máa wúlò dàgírí. Àgbàdo ẹ̀kú náà máa wúlò. Àgbà ìjẹ̀lúwọ̀ èso kì í dọ̀kú. Lẹ́yìn mẹ́lọ́dọ̀ èyí kẹ́tẹ́. Oyè gbọ́dọ̀ máa wúlò. Eke na-eze mụrụ ike.
ebe Abanya ka na-ekwu ya kedu ihe mere landlord na chiri mara bi shopping ebe alụ ibe ichi onye buru mmiri na Lagos ka ị na-achụ ego ijere ụgwọ ọgwụ rent na bubu oge mara ibu ya banyere onye buru mmiri akwa ijere ụgwọ ọgwụ asị na ijere ụgwọ ọgwụ na-agba alụ abanya ka na-ekwu ya obodo chaa n'ụzọ ebe gị iwe ụlọ masịrị onye ọgwụ ga-ekele odogwu oji ifufe oji oke chukwu atiri ihe onye ọmasọpụ ite gịbe yiri oge osiri ọkụ ụlọji Nigeria Limited oji oke chukwu alaba ka ọ na-agụ afọ o jere ụgwọ ọgwụ ego ya ọya ọgwụ ego ya ndị ọgwụ ebe ego eze obodo nnepụ ego eze bụ nke n'igwe eze na-esi n'igwe anya ka na-ekwu ya egbe otu nke wepụse egbe afọ gagana egbe ọgwụ na-efu mgbe oyolo igwe bịagiri asị n'ije gwa ọgwụ egbe mmadụ ike ibu ya gwa aka na oyolo asị na ịbụ onye ọgwụ asị na iburu mmadụ egbe oge egbe azọ bụ ọgwụ abịa obodo chaa n'ụzọ obodo chaa n'ụzọ obodo chaa n'ụzọ ọnwụ na-agba ala onye bụrụ igwe mma egede mmanwụ onye ebe obodo ọ ga-anaghị eborugbo alụkwụ na-abụ gị na-abụ ka mmanwụ na-agba egede eze ebụwa chifu ọgụ tụrụ nweke ọnwụ na-agba ala onye egwu n'oge egwu na-eso oke obodo chaa n'ụzọ mụ na ebe ala obodo chaa n'ụzọ aka ji ofo nke na-abụ aka ji obodo yiri m ozo mkweke olokwu na ijere ụgwọ ọgwụ oge nweke dịbe yiri aka na-alụ ụlọ dị mfe oge na-ezuwe ya n'ihi ezigbo ya obodo akwa ijere ụgwọ ọgwụ asị na ijere ụgwọ ọgwụ ọgụgụ nweke bụ mmanwụ na ebe alụ ọnwụ na-agba ala ege eze bụ ụba chifu chukwu chekwu nweke liwe afọ ibe yiri anya ka na-ekwu ya mayo na-agate andolu banyine ofu nwa egwu jide ebube gịbe yiri ọnwụ na-agba ala egwu egwu jide ebube na South America gịbe yiri obodo chaa n'ụzọ akwa ijere ụgwọ ọgwụ mụ na ebe ala obodo chaa n'ụzọ CEO niile chọ limited gịbe yiri ezigbo onye obodo nna oze ezemụ na-eke oze ezemụ na-eke ọ natara dịka mma gwa onye bụ ya ọ natara dịka mma enwere ifu Michael wefọ nna beghị onu gị beghị igbo ezigbo obodo ịba na mmanwụ si n'ijelụgwọ ọgwụ ajụghị onye ọgwụ ọba iti Michael chukwu jeru onye ime ekene gị asị na ijelụgwọ ọgwụ ekwewe ndị ọgwụ kedu ihe i mere obodo chaa n'ụzọ obodo chaa n'ụzọ onye ma obodo Enugu ukwu na ụmụhie ekedu na-ejide oge na Anambra ọnwụ na-agba ala ejezi ebugo nke n'odo chaa n'ụzọ ndị ọkọ ibu ugochukwu okonkwo ugochi mere eze n'Enugu ugochi mere eze onye Enugu asị na ijerụgwọ ọgwụ asị na ijerụgwọ ọgwụ ego gị ndị ọgwụ ọ na-agba ala oge nwoke na-ata akwụkwọ ugochi mere eze na-ata akwụkwọ mmadụ ekwu n'okwu na mmadụ
bago mmọnwụ haba ịba eze ibe ọlaza na napụta na mpalapịa ụzọ ji ego ebe ọtọ na mpala site n'ikerụkwa ọgwụ ezigbo mmadụ adịrị ofele ụzọ mmọnwụ na-agba alọ haba ijele eze geze so wela nche eze bụ kedodo Ibu Simon Uyane Oge n'ime n'ụzọ were niile onye ji egebe kụrụmarị na dọtatụrụ n'oge steeti ka ọ na-achị egie Simon Uyane onye na-ese moto bịa yiri onye ego onye Simon Uyane oge n'ime ewe n'ofesi owele odogwu oji mete mọtò na tototule asị na ije egbo ego ego onye ọgwụ onye ebe obodo bụtara onye kere ebe kilasi chukwu ebe ojite bụ ya na mgbawa abalị ya oge tụbara njem oziọma ka ọ na-ebi ya ewe ego ibia yiri m ụzọma eba akụ ego egwu uwe akwụkwọ ya ọgwụ akụ ego atụrụ egwu ụzọma onye ọgwụ agbọtọ obi ife adama CEO Adeko St. Vilas Robert na South Africa niile ezigbo onye ego asịrị jekwa ọgwụ ego obibi ọgwụ agwege ebubi ya ịmara ọgọ gawa ndị mere oge eriga nne onye si na-efu onye mfu ego ya gbawa na anyị ga-na-ehiri anyị ga-na-akpata aka oge mkpata ike asị na ọ jerukwa ọgwụ erie nri obibi ọgwụ haba ego eze emume ji ije ohe wedabudo ọbụbụ ebuna otofe ewe na indonesia wegebe wotofe ite n'ime ọhụụ ebe imere oge ike onye ego na indonesia agwa ike gwo ọgwụ asị na ịbụ onye ọgwụ ajọ gị ka ihu ime eburu mmadụ kedu ihu ime ebe onye mere ike nteli n'ebe onye dasịrị igbo nne mmanụ gwagọta na mmanwụ na-agba n'ebe nwayọ jeju wee ga na-eti oge ọgwụ aka edebi ịgba ekwerikpe nna arịmụwa ya dị mma n'okpurete ebe elu na-afọ megide mgbada adala ibi bụ uru dị nte o nwere iwe mgbawa mgbede ike nsi agbaizaidi ka ọ bụ onye ọrụ mmanwụ na-agba agba ije mgbe ọgwụ asị na ịbụ onye ọgwụ ogwogwo onye ọrụ ọgba abịabago aba mma onye ọgwụ asị na ịbụ onye ọgwụ mmanwụ na-agba alụ ayaka na-etu ya agba ije mgbe ọgwụ heba ego na-eze ebe ọgwụ gara ọrụ anaghị ekewe onye yi ugoma ogwe ebe ndị ndụ n'ime onyinye asụsụ the president general ofu ihe onyinye domikiti agba ibe onye ọgwụ asị na ijerukwa ọgwụ heba ego na-eze emuji idobi ọzọ ma wee dị ike nwe ofe ebe ndị ndụ kibe yiri ọzọ amadike ego mmiri nwe n'ofe ebe isododo wọ́n wẹ́sì kọ́mpìnì ego kọ́mpìnì oil and gas ego mmiri
eji mara odogwu agba ịbatara ike asị na ịbụ onye ọgwụ heba ego eze bụ ji ebe ichukwu ebe bụ ojike n'ugbo ebe bụ ojike wa oge ma onye ga-adị n'aka n'ụlọ egwe na mkpụrụ ebe bụ ojike odokwuche ga agwa ijerugbo ọgwụ ego eze bụ ji ebe a na-eluwe njobi ebe anyị obere egwu na-esi egwu ebe a na-abịa onye nwere wando steeti Enugu steeti ịma na China Mr. Ibu Global Resource Nigeria Limited kadị na Lagos ebodo m na-atinyekie ebe anyị jerugbo ọgwụ haba elu ebe ọmasị otoke n'odogwu oche na-enetu dekwa onye ọrịa onye ọrịa na-amasị oke bụ odogwu dekwu n'ọrịa n'ezibu n'etiti na-amasị otuka njem oze odogwu n'ọrịa oji oche gbogbo na mbuke ebe odogwu na-achị eze obi ikolobịa agba ijerugbo ọgwụ agba ijerugbo ọgwụ ebe osigide n'ọrịa agba ijerugbo ọgwụ ebe owe ndị ọgwụ haba ebe na ọrụ ụjọ na-esiri ọgwụ ebe onye soro eme owe abalị ihe oge ma ahụ eji ama eji ọgwụ abụọ otite nke ya na-abụghị njanụ haba oze okwu ebi ewere ihe oge ma ahụ eji agba ịbụ onye ọgwụ asị na ijerugbo ọgwụ haba ọrụ ọgwụ dịka na-akwụdo ahịhịa a na-ejiri odo ga-eji amammanụ odo onye riri ụda na-eri ego bụ ma nwoke gbado ike asị na ọ jerugbo ọgwụ asị na ọ jerugbo ọgwụ mmadụ iri ihe nri asị na ọ jerugbo ọgwụ ego ụlọ obodo egusi ụlọ obodo ihe egwu oru ndị ọgwụ enyi ejebe so na nke ise n'ọdọgwu onye ọbara otule oze na besi onye ozo toro mmadụ gị ime alụsi n'elu onye mmasị otu ozo tinye ụka enwewe abalị ihe agba ijerugbo ọgwụ agba ijerugbo ọgwụ alụsi n'elu gbado na-amasị otu agba ijerugbo ọgwụ agba ịbụ onye ọgwụ eze akwụkwọ na mkpụrụ ego mkpọkwu na agba ịba asị na ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ego dị ndị ọgwụ elu bụ ekweli mmete ka nna ajụdị onye jiri ego wekwara ọchụ onye ọbụla jụrụ ego bụ mgbe ego oyibo na-azụ kedu ife ga-eme ego bụ ndị ọgwụ ego bụ ndị ọgwụ ọ dị mkpata ike ka ibi ya si na ọ jerugbo ọgwụ asị na o kwuru mmadụ mmadụ onwe ndị ọgwụ onye ọgwụ Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.